ngagharị nke obe n'isi Nigeria nkwụsị nke 15 ụmụazị Ishmael bụ ndị 419 amalitego azụmahịa ya maka ngwụcha Disemba. Anyị esekpụrụ ndị nne na nna anyị na-asị ha mụrụ anya dịka azụ. God have mercy upon us. Maka na ndị 419 nwere ike ikwe nwa abụọ gị maọbụ nwa medi gị n'ọkụ. Otu esiri kwatuo ọtụtụ biznes n'oge MMM, otu ahụ ka a ga-esi kpụọ ọtụtụ ndị mmadụ blanket n'otu ọnwa fọdụrụnụ tupu agba Krismas. Ọtụtụ ndị anya ukwu ga-ebekwa anya m n'oge ikpeazụ maka na ụmụazị Ishmael bụ ndị 419 agbalitego volume ọrụ ha to 200%. Ọ bụ oge dị ugbu a ka ndị 419 ga-ebute ahịa a na-ere 100,000 resi gị 10 cartons n'ọnụ 70,000. Gwa gị na kọmpani na-eme promo dịka onye Igbo ịbụ inwetago 300,000 n'ime 10 cartons igoro. Ị ga-ejirizi anya ukwu gorozie 50 cartons ka ị nwee ike nweta 1 million 5 gain ị ga-eji gbaa Krismas ka ị nwezie ike zawa odogwu n'ime obodo. Ị gaghị ama na ijiri gị aka gị gwuoro onwe gị ili maka na ego gị ga-egwu mmiri. Ị gaghị afụkwa ngwaahịa, ị gaghị afụzikwa ego gị. N'oge dị ugbu a ka a ga-agwa gị tinye ego gị na saịtị dị otu a. Itinye 20,000 ebe a kịta ị ga-erite 30,000 na mkpụrụ ụbọchị 3. Ime nke izizi akwụọ gị ụgwọ, ime nke abụọ akwụọ gị ụgwọ. Wereze anya ụkwụ buteze ego ebe o buru ebu, mee nke 3 ego ga-ala. Wepụ aka gị na ego sharp n'afọ a na-agwụ agwụ ka ị hapụ iji aka gị na-agụsili n'ọnụ n'ime abalị. Ọ bụghị ọnwa fọdụrụnụ ka ị ga-eji bụ ọgaranya. Anyị mara na mmadụ na-abụ ọgaranya n'otu ntabi anya, mana ihe anyị na-ekwu bụ biko dododo nyochakwa biznes proposal niile na-abịara gị kịta maka ihe niile na-egbuke n'ọnwa kịta ha niile abụrụ ọlaedo. Ka ehisi a n'anya ka ụmụnna hapụ ịtụrụ gị ego moto ebe ahụ ị na-agba mbọ. Ka anyị sekpuru ana. We must learn a lesson. Anyị niile bụ ndị St. Ike Gwuru Parish emezuola ihe edere n'akwụkwọ na-ekwu sị ngị bụ ọga na-anụ olu m dọọ ses girl gị maọbụ ses boy gị aka na ntị maka ndị 419. Ngị bụ ọga na-anụ olu m dọkwa medi gị maọbụ ụmụ gị togoro eto aka na ntị maka ndị na-abịa akụ aka na flat maọbụ na ndị mmadụ gabasị ahịa. Ya bụrụ na ị merụ nke a, enwekwara ike ịgbara gị flat ọtọ tupu ị na-abata ahịa maọbụ tupu madam na-abata ahịa. Ịbatakwa na flat gị, ị nwekwara ike ịdị na-achọ jenaretọ gị achọ, ị nwekwara ike ịdị na-achọ telivishọn gị achọ. Biko diwenụ nyere ụmụ gị aka na ngwụcha afọ a. Ekwela ka ofu aka na ogori napụ ha ihe niile ha gbatara na mbọ site na Jenụwarị ruo na Disemba a na-agwụ agwụ n'otu ntabi anya. Jesu m, ahụrụ m gị n'anya karịsịa ihe niile. Eji m obi m na-arịọ gị na mmehie niile Naijiria mere gị. Ekwela ka agụụ dunye anyị n'ori n'obodo a. Mee ka anyị na-ahụ gị n'anya mgbe ọbụla. Ya jiri Naijiria mee onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere na-egozi unu. Nna, Nwa, Mmụọ Nsọ. Amen.